Dịka nnukwute obodo Ancient Greeks gara nọ n'ihu wee gbakọta na nyabụ asọmpi egwuregwu Olympic Games iji wee gosi bụgabụgabụ nke ha dị etu ahụ ka ọ dịkwazị dịka ndị nke nọkwazị na steeti a wee na-akpanyabụ ike gara nọ n'ihu wee gbakọta ọnụ maka nyabụ ihe mmemme akpọrọ 2024 Best Brain Contest BBC ma dịkwazị njikere ugbu a iji wee pụtakwa igosi bụgabụga nakwazi ike bụ nke ha dị n'ebe ọ metara mmụta. Chinaza Osigwe bụzi onye nke ga-ewetara anyị nyabụ akụkọ n'uso. Gosipụta anatarachi ha n'akwụkwọ ụmụ akwụkwọ si na ụlọ akwụkwọ karịrị 30 gbakọrọ na Asube bọọlụ nke dị n'Awka maka asọmpi Best Brain Contest nke dị n'agba nke anọ ya. Asọmpi ahụ bụ nke nwere ngalaba abụọ bụ ederede na ajụjụ ọnụ. N'ikpeazụ, Nwada Mary Ann nke Emelu bụ nwata akwụkwọ Matamabili Secondary School Umuoji tụrụ ugo na ngalaba Mathematics, ebe Nwada Chikodili Obiekezie bụ nwata akwụkwọ St. Patrick's College Awka meriri na ngalaba asụsụ Igbo. Onye chịkọbara ya bụ asọmpi ma bụrụkwa onye nwe Best Brain Contest, Dọkịta Frank Igbojindụ kwupụtara mkpa ọ dị na nwata akwụkwọ ọbụla ga-eji akwụkwọ ma kelekwa ndị kwadoro ha na ya bụ asọmpi bụ IG Agụọ Health and Academic Foundation ya nakwa Akpaza Foundation maka ezi nkwado ha. Chinaza Osigwe maka akụkọ ụwa ABS.